Ndị be anyị ekene m unu, Igbo mụrụ nze mụọ ọzọ, ekenekwa m unu ma kene ihe na-emere unu ihe. Anyị ka nọkwa n'akwụkwọ a bụ Ihe Onye Metere. Cheta na ebe anyị kwụsịrị bụ ebe ọha ekwe na-agwa ndị be ha okwu na ọ bụrụ na ndị ụmụ nka bịa na ha ga-akpụrụ ọha hụrụ na okechi kpunye ha ihe ọ masịrị ha, ha ewere ha mee. Anyị ga-agwakwa ha ka ha were obi umeala were ihe otu ha siri hụ ya, ma kwekwa ha nkwa na ihe bere mbụ agakwaghị ebe ọzọ. A gara m asị ka anyị hapụ ọnwụ ha, mana ebe ọ bụ na Nwaọhịa kpọrọ ya aha na o so ha, ọ na-aga agụgọ na o soghị, anyị agaghị esi otu ahụ hapụ ya. Mana ebe ọ bụ na anyị esila otu ụzọ so ya, o kwetaghị, anyị ga-esi ụzọ ọzọ so ya. Ọ bụrụ na anyị mechaa n'ikpeazụ chọpụta na aka ya dị ọcha otu o siri kwuo, anyị ahapụ ya, n'ihi na o nweghị uru ọ bara igbu onye enweghị ihe o mere. Ọ dị m ka ihe anyị ga-eme bụ ịkpọrọ ya gawa n'agbara dagburu, ka agbara kọwara anyị ihe anyị amaghị. Ọ bụrụ na unu kweta n'ihe a m kwuru, unu amara na tupu anyị agbasaa ebe a, anyị ga-agụpụta dimkpa anọ ahụ zuru oke ka ha ga-akwado ozugbo kpọrọ ya gawa dagburu na-etufughị oge. Ọ bụrụkwa na-etufughị oge ọbụla, maka na anaghị m egbu mbekwu edewe ọra, ebe m maara na ndị nze na ọzọ esoghị eri ya. Ọ gwụlanụ ka ọ ha m n'ọnụ. Udo dịrị onye ọbụla, ka Chukwu dube anyị. Ozugbo o kwuchara okwu, ụmụ nwoke niile nọ ebe ahụ na-ekele ya, na-etu ya aha eji mara ya n'obodo, agbakpo dike izu, iji gosipụta na ha nabatara ezigbo aro ọ tụpụtara. Eze ụzọ mezie tuo ọha ekwe, agbakpo dike izu, ọha ekwe wee zaghachie ya, agba ya ugboro abụọ. Onye ọbụla dapụ n'ọchị. Eze ụzọ mezie ga-akwe ya n'aka, kelee ya maka ezigbo okwu o kwuru. Eze ụzọ mezie jụọ ha ma o nwere onye ọzọ nwere ọnụ ọ ga-etinye na ya bụ okwu. Ha niile si mba, na o nweghịzi ihe ọzọ ha ga-atụkwasa n'okwu ahụ ọha ekwe kwuru, n'ihi na okwu ọma adịghị mma ọsịsa.